like that. Na me no so ne ma na ba Agwu. That's the whole one. Agwu. And the Agwu. Nko abala ga Agwu. Yes, so Agwu emeni encha. Agwu is that deity, that image that controls skills and talent, creativity and expertise. So if anybody in them, the Hebrew call ya bamitzvah, erwa. So arwa, you awaken the consciousness of creativity in you, in your own character, because Agwu Abraham. As man even never now, you cannot become an orthopedic medical doctor. Ọbụla Agwu dị na pool. Nna gị ji okwu mewe nọ liko mmadụ. Kịta ị na-ejizi ịghọta. That is the same Agwu. Mana ọ bụrụ na nna gị na-eke ike, ama nna gị asị odogwu dị n'obodo. Jezi ije gụọ purchasing and supply. Ekwenụ m anya. Gịnị ka ị na-apurchase? Ịghọta. Some of them have soldiers start in the history of their lineage, and we road to see about Abaja knockout so easy. All the police are and take so the people upon them and then yes, immediate medical doctor Agwu did get denied. I was like that. Na me no so ne ma na ba Agwu. Agwu. And the Agwu. Nko abala ga Agwu. Agwu emeni encha. Agwu is that deity, that image that controls skills and talent, creativity and expertise. So if anybody in them, the Hebrew call ya bamitzvah, erwa. So arwa, you awaken the consciousness of creativity in you, in your own character, because Agwu Abraham. As man even never now, you cannot become an orthopedic medical doctor. Ọbụla Agwu dị na pool. Nna gị ji okwu mewe nọ liko mmadụ. Kịta ị na-ejizi ịghọta. That is the same Agwu. Mana ọ bụrụ na nna gị na-eke ike, ama nna gị asị odogwu dị n'obodo. Jezi ije gụọ purchasing and supply. Ekwenụ m anya. Gịnị ka ị na-apurchase? Some of them have soldiers start in the history of their lineage, and we road to see about Abaja knockout so easy. All the police are and they take so the people upon them and then Agwu. Yes, immediate medical.